aka m metụrụ n'ọnụ uwe ya ọrịworo m mma okwukwe nkwere na Kraịst arịworo m mma o aka m metụrụ n'ọnụ uwe ya ọrịworo m mma okwukwe nkwere na Jesu na ọrịworo m mma o ụmụazị ugbo na ihe na-aṅa aṅa ele onye raga ahụ Igbo na this environment onye raga ahụ Igbo agidekwa onye ọzọ na-aṅụ Igbo nnọọ nga na-egbu m ajụkwa m sị ele ebe aja ike esi bata m n'ahụ ike nna akpụrụ ike ọrụ m rụrụ aka bụ ike ada agwụ m ama m sọ Igbo onye ọdọ nwụrụ ka m nọ ga-ekuchiri vepọ ya onye na-ezizi ihe m ele onye ndụ ya pụtara ụwa ịra akwụkwọ na-enwedu ihe ụwa ọ dị mma ele Karika. Huh? Karika cho. Nige gentia. Ichi momafa itinya respect ya. Master duka. Obro karika cho. Na kwina gentia. Ndom tigre respect. Etige kwa haga na lili one time. Omo akena agwo. Onnen naga kam na agwo kwa. Ndom tigre respect. Kim we respect ma ba nu ko shishi no. Elo nya chori no we respect. Gano wo kro bi ọma Chineke kre. They brought the light, okay. Umashi bega abaju otu ihe ha ga-eji ndụ eme. Nibe n'okpuru ahịhịa. Guzuru ngo ụlọ ya kwụ ede nọ gị pịalalo. Gị na-etu respect ma inye dogwa gị respect. Ị ga-akwanye kwuru onwe gị ugwu. Enwere ife mma gwa gị a. Ma kwụ na-ege ntị a, enwere ife mma gwa gị kịta. Maka na asị na onye amụma enwere ugwu n'ala nna ya. Ele otu ị ga-esi enwe ugwu n'ala nna gị. Ele otu onye aṅụrụma dị ka gị ga-asị onye amụma dị enwe ugwu n'ala nna ya. Ihe iwu onye aṅụrụma iwu dị onye amụma. Onye na-akwa ahịhịa lekwu ya. Kamgbe ịgbara bata n'obodo ụmụazị bagago obodo Igbo ha lọta ote ugwu adị proudness adị within the environment kamgbe ịbata ote ka ndị ome onye hụ ọgụ ka ọ bịaje ha ụfọdụ gbuchiri ahịhịa na ọbịa ha afajo n'ime ụlọ ote ka a na-ezoge flawa ihe kpọọ nkụ na be mmadụ na-ezoro gị kamgbe ịgbara bata ihe nwebere onye bịara ahịa abịa ịgbago ụgwọ na ịzụrụ ala ịkwụdo ụgwọ ala ma ọ bụ na ịzụrụ moto ma ọ bụ na ịzụrụ onye ọnụ wọdụ ọgwụ ụgwọ anwụrụ a ga-agbago ụgwọ anwụrụ abịa ụgwọ sịga a ga-abịa ụgwọ sịga abịa ụgwọ akwụkwọ kpọrọ nkụ mgbe ị nọ n'ọhịa asị nọgụ n'ọ na-agwụla asị niile nọgụ n'ọ na-agwụla ya nwụ gị na-ete mgbe ọla iji akwụkwọ emege rivise moto ụmụazị ibe gị ụzọ nwụta ha na-anya trọtrọ moto ha na-emote kego akwụkwọ ka ị na-erivise ụkọta ehihie ịṅụgị Igbo ashem emenine ngo ashem gị emenine ngo n'ime ihe mere na-achọ m ịtụpụrụ gị ọnụ ebe a n'ime ihe mere na-esisi na-ekwu okwu ebe a ekwubeghị m okwu a bụ na ama m na ekwuru na onye amụma enwere ugwu n'ala nna ya onye amụma enwere ugwu n'ala nna ya maka ọ bụrụ na ife abụchi nkụ a Therefor na-enye m ezigbote respect ya ngafe n'ụzọ a na-akwanyere m ugwu ọwụ ndị ara ibe gị ga-enye gị respect ndị chinko gwere ka eji aha ndị na-eri ọchịchara na ndị na-eri iji eghe ọchịchara gbuo m eghe arịrị gbuo m eghe eke gbuo m ihe niile eghere gbuo ndị ahụ ndị na-ejide ahụ ọ bụ onye nwe respect na ndị enye respect ị ga-ege ntị ji n'ọbụla na ị nọ m n'aka ọjọọ a ị na-ekwu okwu a icheta na Master Duka ka gị na-ekwu okwu a onye Master Duka aka na-eji aka akwapụ mmadụ anya ihe wuru Master Duka amụ ọnkụ gbuo gị ka mkpa mgbu oge ka anụ maka Chineke nna m na gị na eji anọghị m ebere ya na nwoke ọmụ iji n'aka kịta n'aka gị obi a ọmụ iji n'aka kịta n'aka gị obi enwere ihe na-ada aka m obi gị ṅụọ ihe gị amịka na-aṅụrụ kolos gị ṅụọra m kolos aṅụrụ m Holy Ghost gị ṅụọ kolos aṅụrụ m ndị nsọ nke eluigwe aṅụrụ m ọbara Kraịst ṅụjuo ya afọ ṅụbiga ya oke agara m n'elu Kalvarị oke ya gụọ n'otu ọbara si ya n'ube n'akụkụ agwụjụlaga m n'ọnụ m ndị enwe ike gị bụ ike ṅụrụ ihe aṅụrụ aṅụ nwa mgbe ntote ya pụsịa gị n'ahụ maka m forever lasting onye nwere ike tọrọlet a bụ sọsọ gị wa onye ọsọ si otu akwamokwu n'obodo a egbuo m mmadụ eji m ọgịtọ wee bata n'ihi ege ntị asị n'obodo a eji m ọgịta ofu bụ tai chi ofu bụ kung fu enwezi nke mbụ ebu wee bata ife a na-akpọ ya bụ duka ifunugo onye nji duka wee tie ife mbụ a ọmụ iji n'aka kịta n'aka gị obi a kamgbe ị gbara lọta ihe m na-anụ iji ọgụ ịtọ ụmụazị begolo weta ha buru moto atọ eburu vatwejit eburu morano eburu rand 4 ihe ịchịrịla awa ọgụ bata gị na ụmụ agbara na asịga ihe anwụrụ ọkụ a na-alụje gị ọgụ kamgbe ahụ ịbata ihe mmadụ ole ka igbugoro agwara gị wepụ aka enwe n'ofe gaa chọọ ihe ị ga-eme ka abara gị uru ọ bụrụkpasị ihe na-anwa gbasagha m asago gị chebere isi ị ga-aṅụ da ụlọ mgbuchita plank niile na osisi ahịhịa niile ejiri ka ụlọ zinc ma ahụọra gị ya n'ọkụ gị yara apụọ ṅụọ one time mana gaa chọọ ihe ị ga-eme
Gago teme na gisima after all Davido anga after all to be Michael anga Igbo onye cause anga anga nigga gantia idiot na ifu ndị ikposiri afa kita na anwụrụ ha anwụrụ ụlọ ole ka ha nwere nigga gantia chere kwa ihe ga-ajọ nwa go Davido nwụrụ nigga gantia ụlọ ole ka ọ rụsara ka nkọwara gị ọfụma Davido a na-ese ezigbo anwụrụ ọrụ ụlọ na Lekki a rụkwa ụlọ na Victoria Island ya ife na-ekwu a ọrụ kasị alụ na Lagos a na-ege ntị a na-ege ntị a na-ege ntị ọ bụrụ na ị na-ege ntị a sị m na ị na-ege ntị a na ị na-anụ maka Zuri Michael a ị na-anụ maka Zuri Michael ụlọ ọrụ na Lagos a ọwụ afịa ose ya bụ afịa ose na mbụ a enwe onye na-esosi afịa ị na-ege ntị a onye a o sisiri afia wite onye a wee nye ya kọntraktị nyere ya ego a na-ege ntị a enenekwana ndị na-ese anwụrụ anya anwụrụ a na-esesi a na-eji akpa ezigbote nkata rapụ ndị na-agbazi mkpụrụ mmiri a nakwa ife a na-esesi a ọ na-enye kọneshọn kọneshọn nke gị ga-enye gị 6 feet egwu ole m nga m sịcha gị ugbo m ga-aga igwe adịghị maka Chineke kere m na gị na aka nwụrụ nga m na-asị 6 feet m ga-enye gị ọ ga-aga akpọ gị ozugbo Zuri Michael ṅụrụ ihe ọṅụṅụ nwee kọneshọn ele onye gị na ya nọ ngụ bụ akpa gị na anwụnta gịnị eme anwụ na-ata gị gị na anwụ nọ nga eme rapọ chọ ihe ị ga-eme onwe gị ọ bụrụkwa ihe aka isiri recha na bata na vileji a ekwele m ga m ga-ekwu enwe ife nchekwa nkịta and ife a na-asa ndụ ka wọnị na senior brother ofu ife na-ewe m iwu a na ana m agwa gị okwu a kịta ofu ife bụ ife na-ewe m iwu a na-akwa ifo ebe a bụ ọnọdụ m na na-esewa ebe ifo kịta ka nna na-ese ife osisi and mgbe ọ bụla ifuru m ebe a ana m achọ disturbance ya na ọkwa ị na-ege ntị a enwe ife nji na-agwa gị kịta ọ bụ na ịchọkwa ka mkpọ ndị obodo gwafa kịta ka fa were ntịfa gee a mkpọ ndị obodo kịta gwa ndị obodo niile a na ị na-ege ntị a mgbe ọ bụla ifuru nna ebe a mara na nna ebe a na-emediteti ịkọchana ekwuchabeghị m a na ị ga-enye m ntị gị a mgbe ọ bụla ifuru nna ebe a mana na ife gbasatara mediteshọn a ya bụ mediteti a ka m na-emediteti a and ọ kwesịrị idogo anya na onye ọbụla na-emediteti a na-esewa senior brother si ebe a wee pụọ ikwuchana the last one m ga-enye gị bụ ga-achọ ihe ị ga-eme onwe gị onye zụrụ moto onye mere ihe ị ga-emekwa ihe onye ahụ mere akara aka abụghị otu na ị gara na TV hụ ụmụ okorobịa ibe gị ha ji akwụkwọ n'aka na-arapụ enwere ha sọnem ele ihe wụ your stand ele nga ịgbadorokwa aṅụ ihe na aṅụ because otem si ahụ gị gbalekwe gị lekwe saịkị ya from saịkị ya lekwe ala dị mma ọ nọ very close nga ugbu a ka ị ga-enweta onwe gị n'ala dị mma because enwezi ndụ fọrọ gị n'ime ihe m na-achịkọwa awụ na onye na-aṅụ ahịhịa ga-ala n'ahịhịa remove your hand the monkey hand from the soup before you turn to human hand ikwuru okwu saịkị ya before ka ife na-achịkọ onye abụ na nna chịpụọla ọwụdị ị na-achọbe ka ị wụọla onye ara mgbe ị yipụrụ akwa ka ị ga-ama na enwecha ndị ara kpọrọ coat senior brother si ebe a wee pụọ apụọla m apụọ ọ bịara ije nwụla ihe m na-achọ ịgwa gị uwu obere nwa na-amụ iri elu obi sie ekweghị ike ihe ị na-aṅụ there is no food in the house ọ bụrụkwa ịṅụcha igba gị bịa nga na-akwakpọ n'ite ka oke gị na-akwagba aga m nkwụsị gị n'ime ite m shiga gị n'ọkụ na onye a na-aṅụ igbo n'ụlọ onye nke ṅụrụ aṅụ ịmakwa ihe ndị ọzọ ha na-eme ha ṅụcha ha ga-agba mbọ ka gị ṅụcha gị end up in the pot of soup ala gị ga-ala rekwa ihe aṅụ nna m lekwe ya akpọọla iti gị akwụkwọ nwere ike ịnwụnye gị ọkụ nana m ahịhịa tawa ọnwụ na ka agịda eziri gị na-agapụrụ gị ije n'ogige ide ndị Adam and Eve na ọta ahịhịa mkpụrụ ahịhịa anya ha ji ghere oghe anya ka ga-eghere gburu oghe bifo m hapụga mkpụrụ ya kọtara gị mụọ ahịhịa ma ọ nwere igo n'elu osisi sikamọ ka ga-agbajitere gị mbaba sikamọ gị ta ahụ ụzọ napụ m anụ ọzọ a na-agwa ibi ya na-eto afọ korobịa ga-abụrụ onwe ya uru gị sọwa ịṅụ ahịhịa ka gị n'ọnụ ukwu ahịhịa gị na ahịhịa ga-ala ala ekwefokwa ego ka iro ị na-ekwu okwu otu a na-agba nka mmesi wee debe aka wee mebe gị ife a ama mma ga-ebuli gị elu kwụọ gị n'ana so n'anya ka m na-enene gị a na-achọpụta m na ị na-achọ ife mmemme gị n'ụlọ a na-achọpụta m na ị na-achọ ife mmemme gị n'ụlọ a mana ị nwere nsogbu a ofu mbọsị ya bụ ofu mbọsị na ọkwa mụ na gị na-abụọ na akwa mụ na gị na-abụọ onye nwụrụ anwụ were oke a mụ na gị na-abụ ga-ewere oke a na-adị ka onye eshigburu na kolosu a eshigbuole senior brother Uncolos eshigbuole otu onye live